Hello, this is Igbo School TV. No, Igbo School TV. Today we want to count numbers 1 to 50 in Igbo language. Numbers is Onogugu. Let's go. Otu, otu, abụọ, abụọ, atọ, atọ, anọ, anọ, ise, ise, isii, isii, asaa, asaa, asatọ, asatọ, itoolu, itoolu, iri, iri, iri na otu, iri na otu, iri na abụọ, iri na abụọ, iri na atọ, iri na atọ, iri na anọ, iri na anọ, iri na ise, iri na ise, iri na isii, iri na isii, iri na asaa, iri na asatọ, iri na itoolu, iri abụọ, iri abụọ, iri abụọ na otu, iri abụọ na abụọ, iri abụọ na atọ, iri abụọ na anọ, iri abụọ na ise. Yeah, this is Igbo School TV once again. If you haven't subscribed to our channel, please do so just now. Iri abụọ na isii, iri abụọ na asaa, iri abụọ na asatọ, iri abụọ na itoolu, iri atọ, iri anọ, iri anọ na otu, iri anọ na abụọ, iri anọ na atọ, iri anọ na anọ, iri anọ na ise, iri anọ na isii, iri anọ na asaa, iri anọ na asatọ, iri anọ na itoolu, iri ise, iri ise. So that's numbers 1 to 50 in Igbo language. I hope you got the formula. Subscribe to our channel and we'll bring more videos your way. Nọdụ nke ọma.